Hello everyone, welcome back to the channel. Remember the last time I told us that mkpụrụ edemede Igbo, that is mkpụrụ abịdị maọbụ mkpụrụ asụsụ, is still the same thing. They are all alphabet. Yes. Last time we talked about it. We used it to compose a song that could help us in memorizing our alphabet. Ekere mkpụrụ edemede Igbo n'ụzọ abụọ. Nke mbụ udume, nke abụọ mgbochi ume. Nke mbụ udume bụ ihe a na-akpọ vowel. Nke abụọ bụ consonant, ihe a na-akpọ ya bụ gịnị? Mgbochi ume. Anyị na udume bụ ya na-enye mkpụrụ okwu Igbo ụda, n'ihi na dịka aha ya siri dị, ọ bụ ụda n'onwe ya. Ọ bụ ya bụ ụda nke eji emepụta mkpụrụ okwu n'asụsụ Igbo. Ọkwanụ yanwa na-enyere nwanne ya aka bụ consonant, ya bụ gbochie ume aka. Ebia wepụ udume, nwanne ya nwoke bụ consonant agaghị enwe nghọta zuru oke, n'ihi na idechakwa nweghị ihe ya aghọta. Ọkwanụ yanwa na-ebido mkpụrụ okwu. Ka anyị gaa n'ihu, achọrọ m taa ka anyị lebara udume anya. Udume dị asatọ, ya bụ ihe ị na-afụ ugbu a dị asatọ. Chetakwa na enwe dotted and non-dotted. Na udume asatọ ndị anyị nwere n'asụsụ Igbo, isii na-arụ ọrụ dịka mkpụrụ okwu n'ime ahịrịokwu. Ngwa lee ha. Abụọ ndị ọzọ bụ u na ọ. Ha enweghị ike ịrụ ọrụ dịka nnọchiaha dịka ụmụnne ha isii ndị a na-arụ. Ekere ya ụzọ abụọ, otu a ụda mfe, ụda arọ. Ngwa lee ha. O nwere ife ị na-aghọta? Ọ na-aba? Let me translate it. The udume that we know, which is the vowel sound, is 8 in number, and these are the udume, right? Now, out of that udume, 6 of them works like words in a sentence, like they are on their own. You know how you have 2-letter words, 3-letter words? This one is a single word. Example, enwere. Abia alphabet is just giving you a meaning. That's what I'm telling you, that out of the 8, this can be words that can be used in compiling a sentence. These two now, the U and the O, cannot be used. They need support. The other 6 are as in they are independent, like they don't need help. They are just authority on their own. Why the other 2 need help? They cannot be a word on their own because they need support. So do you understand? And I also went as far as telling you guys that we have 2 types of udume, which is the vowel. Otu A and Otu A. Are we understanding? Otu A is called Odanfe and Otu A is called Odaro. And if you look at this too, Otu A is, apart from the A, the rest are dotted. Apart from the to A, these are undotted. Ya bụ na iwepụ A, ndị ọzọ niile na-enwere tụkpọm n'okpuru. Mana to A, ndị ọzọ niile enweghị tụkpọm n'okpuru. Ọ bụrụ na ịchọ, oge ụfọdụ ọ na-agbagwoju ụmụazị anyị anya, ma ndị okenye ibe ma mụnwa oge ụfọdụ ọ na-agbagwoju anyị anya. Ka ị ga-esi mata nke wụ ụdamfe. Ụdamfe wụ light vowel. Ụdarọ is heavy vowel. Odanfe wụ otu A, iwepụ A, the rest are dotted. To A, the rest are undotted, which means the dotted is the light, and the undotted is the heavy vowel. I hope we are understanding. Okay, taa ka m kwụsị ebe a, ụbọchị nta ka anyị chọọ nụ n'Owerre Nchi. Another video is coming. Watch out for it.